one of the most nje respect Fada Mbaka ruo today bụ go to Fada Mbaka history since you bido mebe adoration apart from war nya na ndị governors gba that time nya na government gba war that time I mean by Chimaro Kefau na ndị otu ya apụta nube for one day ka akụkọ dịka na-apụta na adoration Mbaka si mmadụ bịa nye false testimony ejikwa wee mee false miracle ejikwa wee mee ka akụkọ gosi ife na-emere eme Fada Mbaka ji wee pụtara ibuori nke bụ amụma ma efozi ya na obugbufio anụnụ homia since Mbaka ji wee mebe ụka na adoration Enugu State I never hear him for one day. Are you getting me? But Ebuka Obi bụ onwele every year. Onwele every year. Nega anụrụ like him. I'm not trying to discriminate him because if Ebuka Obi may last, or be ikwu that lawful blessing CEO blessing. Ngwa now, Ebuka Obi bịa na-ekwu na ọ bụla blessing CEO nke anyị maka ọ na-ekwu maka ya. Ebuka Obi why na iburu amụma? Since blessing CEO na-apụtara okwu okwu kwa isi na na aya kansa ozugbo blessing CEO pụtasịkwala na ozugbo kwuo okwu ịbịa buo amụma na-efo ya. Okay, now let me believe na ọ bụrụ ya ka efo ichiyatakwa azụkpo to cause everything maybe video that in na-ebu amụma that anybody can be blessing CEO na ịmakwa how many blessing enwe na ịmakwa how many Ebuka enwe ịmakwa how many Chiamaka enwe. Okay, are you now trying to tell us na amụma ị na-ebu bụ guessing no dokata ekpoka wuye afa say na ife dị otu a na ayo onya because ịma na Emeka na watch na your live stream is more than 1,000 people. Chibike na watch is more than 1,000 people. Blessing na watch is more than 1,000 and the one okay be n'ime 1,000 people like ofu onye happy nwa cancer. So it does guess. Okay, now you are trying to make us believe na your prophecy is a guest. Ajụjụ ka nna ajụ onwekwa onye nna akọte. Because if you jukwa de pụta na-ekwu na ịmakwo how many blessing no online nekede ijizi ọnụ ga-agwa ya officially no guessing ka ị na-eme. Ebuka Obi amaghị your manager ka your director ka m na-ekwu that rise ọ bụ na ọmụ na manage mgbe ife ame ife mmemme ejem organize ya one girl buy ya blessing the girl akpụwa isi ya kwụwa ya ụgwọ bịa na church nye testimony no nwa amụma obu maka ya no na aya cancer a na-arụ ya arụ onwe kefesi arụ ịghọta no na aya cancer na ozugbo ikpesikwala na ekpele onweta healing ya ozugbo na onya nwa bụ blessing na afa a na-ekwu case close ka kịta all this thing na drag ya na drag you need your reply mmadụ case akwa the girl ụgwọ kwụsị ya ugwu ike ọ bụrụ imeri ya akwụkwọ si Nigeria pụa otu ofu obodo tụkawa ihe because happy na Nigeria ndo dede ka je park Fada na-achị wee ike ijekwa bọtapụta ihe ebe ahụ bọkwa ike ịghọta no isi na Nigeria fly ya out entirely debi ebe dị mma bụ na ọ pụtazi anyị the next 1 year 2 years na-ekwuzi na onwe mgbe nwa mebi ka ọ bịa ọdịgo late ọ gago bụ na ọ gago ife niile a na-arụ ya arụ a na-arụ ife niile arụ a na-arụ ife niile arụ ịghọta a na-arụ wee m n'ọrụ we do well wee m n'ọrụ. There is a woman, God bless you, you have cancer, your hair, you have already barbed your hair. Chama, you are undergoing chemotherapy. Your name is blessed. Rebecca Taramama Sharama, Lebreketos and Roboshinda, Baramama Sharabasha, Lebreketes and Remasha. The mercy of God is upon you tonight. Blessing, I close the every grave for you. In the name of Jesus. Masha, there is somebody that know you as Lord. You based in South Africa. You and your husband. They call you. Or somebody can prophesy, oh, blessing. You're having this problem. There can be 1 million blessing having that problem. Do you understand what I'm saying now? Yes, sir. Now, if you kill, it may not be your own blessing, but if you kill, it will work for you. Because if your name is Chidema, there can be 1,000 people that answer Chidema. Even that your son name, there could be 1,500 people that answer it. But when the Chidema is mentioned, you believe it. The Bible says, to them that believe it, everything is possible. I am the Chidema the Lord is speaking. You may give testimony. The person God may even have in mind, maybe Chidema in Abuja. But you are here, claim it.
bam, it will work for you. So prophetic gift is very delicate. You must believe, you must kill it. When I was doing interactive session during the afternoon, people were bringing these questions. Another thing that can stop, if it's you, if there's tendency, the Lord may have you in mind. Or somebody can prophesy, oh, blessing, blessing. You're having this problem. There can be 1 million blessing having that problem. Do you understand what I'm saying now? Yes, sir. Now, if you kill, it may not be your own blessing, but if you kill, it will work for you.